Battle line has been drawn between native doctor Nmiri Eweilo Okalakwu and ALUSI EGO na Asaba. Hello guys, it is your boy Nextking Celebrity Tv and you are highly welcome to another interesting video on my channel. In today's video, native doctor Nmiri Eweilo and native doctor ALUSI EGO challenges each other. This is what caused their fight. There is a video Nmiri Eweilo post on internet saying that OKE-ITE CHARM is not good, and also how native doctors of nowadays show off their mansion and luxury lifestyle. It is not good. Native Dr. ALUSI EGO replied him saying that he is jealous of his prosperity because ALUSI EGO also prepares OKE-ITE CHARM. If you watch my previous video, you will hear what ALUSI EGO said about Nmiri Eweilo. And today, Nmiri Eweilo decided to reply ALUSI EGO over what he said about him. So listen very carefully as I play the video. Subscribe if it is your first time of watching my video, and also click on the bell icon for more interesting videos like this. Igbo ekene m unu. Igbo ndị ọma njem ọnụ ekene m unu. Anyị na-anụ onye bụ nabụ okwu akpụ n'ọnụ, nabụ ụgba na-etele uli n'arụ, o wee mazịa mmadụ karịzịa ka ọ mafọrọ. Anọkọtala ekwentị na-abịa, ndị na-akpọ m mmiri batagodo online sịba ọgịnịzikwa na-eme online. Ụnụ mana mmadụ ewe efe akwụele mma ọkwụele mmadụ abụrụ ekwe m ewe efe. Ya ka m batara online, o wee bụrụ eziokwu bụ na mmiri na nji wee kwa aka ka ofu onye ji ya wee wụọ arụ, wee wụcha arụ wee pụtazi wee sị na anya akago Nmiri Eweilo wee dị ọcha. Agwara m ọbịa na-asọ nkata si anyị epu n'elu, na mbọsị ọbụla o mekọtara wee puo elu na nkata ya abanye bụ ọfịa. Ọ gwara n'obele mmiri ka nsịkọ na-echi eze, n'obele mmiri ka nsịkọ na-echi eze. Achọrọ m ikwu okwu maka na nkwuwa okwu asị na ndị Igbo na-agba onwe fa mgba, mana ndị na-anya isi si na mụ esoro na ife a na-eme na be esoro na ndị a na-ekwu na fa bụ ọgaranya ebe akpatara ego. Anya bụ ọgaranya nna bụrụ ebe a bụ maka na mmadụ otu ọnụ, ma ọ dị ka mmebiri ofu atụba ọnụ fansụ na ma ife mee nkata a na-eme anya ọbụna ndị dibịa ibe m egobego private jet wee jee wee go ịnọ govu chip tialia, kama na ọ were small issue o were kịta bụ na ndị vigilante were akwụkwọ fa ga-enye m ka nya bụ private jet pụta. Ibe ngoli nya bụ private jet bụ 200 pounds for private jet, 200 pounds ka ngo ya.
so ana m na ka ndị vigilante ka banyezie m akwụkwọ nye na ndị boy scout na vigilante ọ nwere akwụkwọ virgin a banyezie m akwụkwọ a na private jet a apụta audio money pass ka m tụrụ ọnụ ọzọ pass gụọ n'onwe unu ọnụ onekọnọ dị ebe a ọkwa bụ Janụwarị a na-abịa ebe a ya mmegosi unu niile ofu moto unu ya abịa be m bịa bulu moto anụ m na onye tụbọ na onye abụla ọgarala ọgwụ ya pasị mara manụ ya dịka ị na-arụ ụlọ krismas ilu ya na ọ bụ na ịfụrụ pọt road n'ụzọ isi anabe gị ụzọ isi ana obodo gị gba gọvanọ obodo gị si arapụrụ m ya na m ga-abịa ka m lụọ anya bụ ụzọ gba gọvanọ obodo gị ma lokal gọọmenti ya ma gwa na m ma alụ nya bụ ụzọ otutu ọnụ ka anyị nọ ebe a na pas ụna m ebe na-eme na River Ọnịcha na River Ọnịcha mma alụ họteelụ n'ime ya mma akpọ ihe na Febụwarị ndị ọzọ ya akpọ ya Jenụwarị mma akpọ ihe na Febụwarị otutu ọnụ ka anyị nọ na ịghọtago a sị ọbịa na-asọ nkata ebu n'elu ebe m nọ ebe a na bụ zukọfọ ụlọ gaba ebe m nọ ebe a na bụ onye m lụrụ ọrụ ọ bụ nwa Sọbalị ka m bịara ịkpọ ya lụọ ụlọ nwa eze nwaanyị Sọbalị ka m bịara ịkpọ ya lụọ ụlọ gba dibịa na-alụlụ gị ọlụ si ewepụ ọnụ na marimata si maka na o tinye ya ụkwụ ya bụ mmiri eli anya akpọrọ m mmadụ ava mbọsị m na-agwa ndị Igbo bụ agwọzi n'ọgwụ na ọgwụ abụrụ omenala nya ga njili maka gị wee sị na ibe bụ alụ abụrọzi alụ chia ọgwụgwọ ọgwụ abụrụ omenala Igbo onye lụrụ ụlọ agbọrọ ọgwụ aja ka ọ chụrụ ọchụchụ aja ka ndị nna nna anyị baji wee bili ọchụchụ aja ka ndị nna nna anyị baji wee bili bụrụ ọganyala ka ndị ọcha kpata ego na mgbe Naijiria were onwe na ndị ọcha na-abịa ọlụ oyibo na Naijiria jee jụọ ese na naira ka bụ dọla mbụ aja ka ndị be anyị na-achụ mgbe anyị na-eli ebe ego ọkpọ sizi na nya sozi na ndị azụ ọkpọ si na nya pụtago oziarị ndị azụ achọrọ m ikwu okwu maka na nkwuwe okwu na asị na ndị Igbo na-agba ibe ba mgba iche na mụ bụ dibịa nwaanyị na-agba ibe oge ekwu tupu ịgba m okwu ije chi ọzọ n'ọzọ ka m bụ jee chi ọzọ obodo gị tupu ịgba m okwu maka na ekwube na ndị nkwụbarị ka nọ na be nna gị na o nwere ndị nkwụbarị ekwubezie n'obodo ebe ị nọ ụmụaka mụ na ebe ahụ bụ aja na uzuzu adị m ewe ebe asị m ka m jiri because of that thing wee wee opportunity wee pụta taa ekwesịghị m ịpụta taa ka m pụta taa ebe m nọ ebe a bụ ka m kpọọ ya ụlọ bụ onye dibịa ha dị ụta ndị ọlụ ụlọ ọrụ ọ bụ na onye dibịa na-atụgharị ebe ahụ ọ bụ na o dupụta mmadụ 10 ọlụ ụlọ ọrụ nzuge mmadụ 50 n'ụlọ ụlọ ọrụ bụ odogwu ị na-etu ọnụ ego ị nakọrọ ụmụ nwa ogbenye ọ bụ ka ikwuwe okwu iche na mụ so na ndị na-akwụ mmadụ ụgwọ ka o mee advertise adị m akwụ mmadụ ụgwọ ka o mee advertise onye ịkwụrụ ụgwọ ka o mee advertise ịnụkwanụ na a na-eteretini ya maka na ndị o dutelụ gị ka ị lụọ ọrụ na ịlụ alụchalụghị ọlụwa agara aga bee na-eteretini ya etiri m ọnụ na nya bụ okwu ka m bụ na okwu ahụ dalụ maka na ofu Anambra ma nwanne m ụmụ na ya na-achụ nta asịsị na okwu m dị ka okwu anụ maka m kwuru eziokwu omena nkịta na-adị ile abụ m obere ntụ ịma na azụ ọkpa ịzụ ọma ọkpa ọbala ejugo ọkpa ịzụ ọma ọkpa ga-agba ọchọchọchọchọ ọgbọ mme ọsọbalị gị na-ewetara anụ ewu nne nwaanyị baba dudu alụsị jere obodo oyibo bụla ego nata sọbalị a na-ekwu ekwu na-eme mme ihe atụrụ mbọsị afọ gbue mbọsị nkwọ ihe apa n'aka na-ele sọbala ọ dịrị nwaanyị bụ abụ ime asọrọ ọra nri agadi nwaanyị ikuku na-akpali nkụ n'ọbịa sọbalị baba dudu sọbalị dudu baba kedu alụsị na ọ na-akpa ike ka nya bụ nne nwaanyị wee bụzarị nwa dibịa ya
ọ bụ ka egwu ndị dibịa ghara na-agụ ya ọkpọ na ndị azụ agụghara ọkpọ na azụ ọ bụ ka egwu onye gwugide bọnkịrị ọ bụ na bọnkịrị anya ya ọ mabata mebe dibịa maka na ike dịzi na dibịa ọ na-anazi 1 million 1.4 million agwọ Oke-Ite agwọ nna ka ndị ekwu n'okwu achọrọ m ikwu okwu a sị na m achọrọ ikwu okwu onye nke na ọ sị na chi ụzọ na onye ahụ na mụ nyere ya 7 days onye ahụ wee jee yọọ m mụbụ ya ka nye 7 days my brother ọ bụ na obi ka gị kpọọ m afa bo m ebubo onye nke ahụ ibe zụọli ya bụ na ọ yọrọ m ahịhịa ọ bụ na ọ yọrọ m ahịhịa oluo 7 days ntụ onye asọbalị ntụcha anya asọbalị mgbapụli ya egbe nje na ududo onogwu ntụ onye ududo onogwu mgbapụli ya egbe nje na amụzi nwaanyị n'udu ntụ onye amụzi nwaanyị n'udu mgbapụli ya egbe nje na ada achala mgbapụli ya egbe nje na ogbogbo jagụleri jụọ ese ogbogbo ogbu Okalakwu mgbapụli ya egbe ntụcha anya mgbapụli ya egbe nje na oloma nkịrịsị agụleri ntụcha anya oloma nkịrịsị mgbapụli ya egbe njebe na aja na ugwu ọmọ ntụcha anya aja na ugwu ọmọ mgbapụli ya egbe nje na ọbịa mmiri mmuleri ntụcha anya ọbịa mmiri mmuleri mgbapụli ya egbe mma tụzi ya arụsị iteghete maọbụ ili ọ ya bụ ntụcha anya mbụbụ ya bịa ga arụ and agwara m ya sị ya na mbọsị ya abụbụ alụsị idebere m moto asịrị otu a ka ọ ga-adị ngị bụ onye si na ọ bụ nna m nwunye gị mgbana m enye gị ya kpọọ m aba ka ibo m ebubo kpọọ m aba bo m ebubo mmenyere gị 7 days 7 days erika kpọọ m aba ka ibo m ebubo ka ngozi gị na ọ na-eme ọ ga-ekwuba okwu ndị ịlụ ụlọ ọrụ na-abịa be m adị m ekwu ya etu ọnụ ndị ịlụ ụlọ ọrụ na-abịa be m ịlụrụ agara aga ị nakọsị mmadụ ego ịbatara na ndị odi na-efe ego ije na klọbụ na-efe ego iwere ego ị nakọsịalụ ụmụ mmadụ bụ anọdụ na alịlị na-ebe na nwatakịrị ụlọ ọrụ pụrụ obodo ebe a na ụlọ ọkwụwa ọ bụ tata ka ọ pụta ma ndị golu moto ma ịda afụ ya ọ bụgo na ịda afụ ya ọ bụ na ịda afụ ya na anyị ga na-anụ ya na ntị karịrị ị na-ekwu azị nwaanyị asọbalị ka ị na-ewetara ọnụ ekwe onye nka ọsị m na ọ were ajọ mmụọ ya ekwe onye nka my brother alụsị na-azọ ndụ na-egbu ịwụgharịa edebe gị n'ebe ị ga-anọ ọ bụ na ịwụgharịa ịkpọ ma aba m ebubo anabe nna gị acha gị ọkụ ịma nna onwe ya mụ na-agba gị ya mụ bụ dibịa na-agba gị ya ịkpọ ma aba m ebubo achọrọ m ikwu okwu maka na okwu abụrụ nri achọrọ m ikwu okwu maka nkwuba okwu na-asị na ndị Igbo na-agba ibeba mgba ndị blọgas sị na ba chọrọ ibeba ga-ekwu ndị kpogo m na foonu mmiri nke achọrọ m ikwu okwu agwa m na m achọrọ ikwu okwu achọrọ m ikwu okwu na nwanne m nwoke ọgwa Anambra achọrọ m ikwu okwu ndị nwere ego ndị bụ odogwu egwuru okwu onye bụ odogwu ọ na-eme mkpọtụ ọ bụ ife ego na mendori ka eji ama odogwu ọ bụ ife ego na okechọn ka eji ama odogwu ọ bụ ife ego na klọbụ ka eji ama odogwu ndị bụ odogwu adịghị eme mkpọtụ ese m na igbo odogwu ụlọ n'ọna ka ịlụlụ mmadụ ọ maka na adịghị etinye na soshal midia abụrụ m onye soshal midia ụlọ egwu n'one ka ama ka ọ ya abịa ịbata ụfọdụ a na-asị gị nọ nga bụ ndụ ụzọ lụra ife ego na soshal midia bụ odogwu ị na-eme mmadụ n'one na-eje akwụkwọ na be gị ịma mmadụ n'one na-eje akwụkwọ na be m ọganyala jee n'ime na ọganyala be nna gị na mụ na-eme na be nna m kama m mefe ego n'ụzọ mgbere ego a na-azụ ụmụ ogbenye nọ na be nna m ime ụlọ akwụkwọ n'one ọ bụ na ọmụmụ kwulozu na-akwụrụkwa niile ụgwọ akwụkwọ oluo tem eji akwụ ụgwọ akwụkwọ hedmis ewetara m list ụgwọ akwụkwọ mpi ego kwụnyelewa one ka imenwu mụ na ga ama mfe ụdị ego a na mmadụ akpata ego otu isi akpata ị na-ana 1 million ego one ka m na-anakwa 1 million ka ị na-ana adị m ana oge ogbenye ibi ya ka ọ jee bebe akwa nọ nnalị gị ife gị nchụọlụ gị aja ma gwara amala gwara m gị na ihe obe niile nrụ ụlọ ọrụ na aha agaziliba ana m adịba ekwu esi ya na ọgalasinachi onye na-elubata ọnya anya wee ndidi onye si na mmadụ ekwu ya ịma na onye bụ na-echi ntị ọ bụ na m alụ ọrụ gị ọrụ ọ bụ na ọ gabere ọrụ gị iwe ndidi ọ bụ na esi na onye wero ndidi ijebe ebe dibịa ọzọ ma esi na ihe wero ndidi ijebe ebe dibịa ọzọ ịmarịba onye dị gị mma ijebe mana nwanne m nwoke o nwere ndị alụlụ n'ujuru be m nụ
ọnwa ndị lụlụ julube m nụ ọ bụ ka ikwuwe okwu mụ na mmadụ adịrị eme saga adịrọ m na saga and this will be the first and the last time m etinye ọnụ n'ụdị okwu a m etinyere ọnụ n'ụdị okwu a na onye n'isi na ọ kachi ya n'isi na m gwara ụmụ Igbo be anyị ibe bụ omenala m bidoro eri 2014 wee kụzibe ka ọ bụzi nke nwa pụpụtara kịta wee dagachi ya sizi amụ ichi ga eze mgbe anyị na-ata ahụ pastọ na-enye anyị 7 days na anyị ga-anwụ jere anyị mountain ka ya ebe ị nọ jee jụọ eziokwu Chineke ga-adị ọfọ ma onye ji ya ndụ ka akụ jee jụọ obi ji ọfọ nwa oye jee jụọ kazimafia kazigazafia eze uzi mba jee jụọ kazafia onyeka okeke agbala nze nke na-eti egwu jee jụọ bana ọfa malụ mgbe anyị bidoro oyọlọ nya ka anyị bịaziri kịta wee sụchasịsị ya niile abagachizie onye ọbụla na-agba OKE-ITE onye ọbụla na-agba odu onye ọbụla na-agba ewele ị na-akpọrọ ụmụ Igbo na-edubanye fa n'ife ga-egbufa na-agbabeghị ụmụ Igbo n'ife ga-egbufa na-enye onye nkwụba onye anọ ife a kedu ndị kwụba dupụta ndị kwụba dupụta ndị kwụba mmadụ n'one n'ime fa go moto ndị ịlụ ụlọ ọrụ 6 months ago nke na mmadụ n'one ka dị na mma onye ịlụ ụlọ ọrụ ọ bụ na ọ gara aka ọ ma tọpụrụ ozuru gị ọnụ na 6 months ago mmadụ n'one ka ịlụ ụlọ ọrụ 6 months ago gị na ba ka dị na mma kedu onye ọ bụ ụnụ akpọzi na m rapụ m ka m kwuo okwu mba mma ekwuzi mma ekwuzi nwanne m nwoke nwanne m nwaanyị na-ege m ntị etela ụgbọ etela ogili ọgwụgwọ ọgwụ abụrụ omenala Igbo ife na-atọ ụtọ na-egbu egbu dibịa nke apụta ọ na-eme adịbat onye nke apụta ọ na-eme adịbat ọ bụrụ ya ka ndị nna nna anyị ba melụ ọ bụ na nna nna gị gbọrọ ọgwụ na ịma ndị ndụ ikekwa nọdụkwu bụlị mbesaid na-ezuzugharị ma kịta ịbịa gị ịbakachiri mmiri Eweilo na ọgụgụ ọgụ ihe agba OKE-ITE nna nna gị ọgbọrọ OKE-ITE nna gị ọgbọrọ OKE-ITE jee jụọ nna gị ka ebe mere na ọgbọrọ ọgwụ ego mgbe ibia na-agba ọgwụ ego ọrụ ọgbara ọfụ a ga ịkpọbali OKE-ITE mgbe gboo bụ ọgwụ ego ka a na-akpa ọgwụ ego na a na-agbara ọsọ ọgwụ ego a na-agbara ọsọ ka ị na-ewetara m ọnụ ọgwụ ego ọgwa mmiri ji wee kwa aka ka ofu onye ji wee wụọ arụ kwesị na anyị akago m wee dị ọcha ọgwụ ego a na-agbara ọsọ ka ijizi etu ọnụ ọgwụ ego ọ bụrụ isi niile ka egbu ejebe dibịa nwanne m nwoke ọ bụrụ isi niile ka egbu ejebe dibịa onye si na maka na ọ bụrụ ya o nwere ibe ọ ya eme kpọọ m aba bo m ebubo ka m gosi gị nke tọrọ bịa ịkpọ m aba bo m ebubo ngosi gị nke tọrọ fada ikuku ekwuo abụ ike fada amana fada na-eyi trọza mgbe anyị nọ na-afaịtị maka ọdịnala anwa mgbe anyị nọ na-agagharị kịta nụ ọlụ dibịa eti ebe gị ego onye na-egwu bọnkịrị wee rapụzi ya bọnkịrị wee dabatazi ya mebe dibịa ị na-agbozi OKE-ITE ị na-ewetara mmiri Eweilo ọnụ achọghị m ikwu okwu mana ndị na-elu ụlọ ọrụ na okerekwanịkarịba dupụta m mmadụ 10 ịlụ ụlọ ọrụ ka ndupụta gị odogwu 50 nlụ ụlọ ọrụ amamaka ka ọ bụ ama gị anya ọbụla aka dupụta mmadụ 10 ịlụ ụlọ ọrụ na ọfụma andupụta gị mmadụ 50 bụ odogwu dupụta ba gị ifụ dupụta fa mmadụ one ka ịlụgo ụlọ ọrụ ibe ị chọrọ bụ ka njezikọ gị họteelụ nna alụsibe họteelụ nna ichamụ na-ezuzu ezuzu ichamụ were childish behavior like you njezikọ gị họteelụ m nje sebele gị na họteelụ m mma akpọpụ ya họteelụ ị na-alụsibeghị ị na-etinye deeti ị ga-akpọpe efulefu lụsịa na họteelụ ma ịlụsị ya na iwe tinye deeti m họteelụ ị na-alụsibe alụ ka ị na-ezukọ deeti ị ga-akpọpe adụmụdị iberibe a who first buy car buy old model who first buy car buy old model decide onwe ndị lụrụ moto anyị na-anya ebe akịta wee ndị lụrụ ya ọ bụ nsọ family ba na-anya moto kịta moto akaligo ebe niile ejide ego gote moto onye jide ego gote moto family besef adazi anyazi letters ịmakwana mmadụ na-akwụnye ego sisi lụọla ya 2024 model na anyị ga na 2022
mmadụ na-eweta ego kwụnye site lụọla ya 2024 model ndị n'isi na nnaba lụrụ moto rapụ who first buy car buy old model don't worry adị m etu ọnụ anọ m otutu ọnụ my brother ọ bụrụ ka ikwube maka enyemaka adị m eme enyemaka social media enwere m ndị si be m apụta ụla enwere m skuls m na-azụ na bịa saịdị m ka ị bịa jụ ese adị m eme ọgụ ezi a sị na onye ga-ama mma ga-esi n'ụlọ wee malụ mma wee mee gịnị wee pụta ilo mmadụ na onye ma gị n'obodo gị tapụ ebe pụta n'ọgwụ ọsọrọ gị ọgwụ abụrụ omenala Igbo unu edufuzi na the youth of Igbo land ibe eji egwu ibe bụ maka na nwanne gị nwaanyị anwụbe ndị a niile a na-egbu wee na-ebeli ikebe na-ebela alaba wee na-agba oruru wee na-agba oke-ite a ọ maka na o metụbeghị nwanne gị nya ka iji wee na-agiteti for oke-ite mmiri enwilo ji akụrụ ndị dibịa ọlụ mmiri enwilo dị selfish mmiri enwilo dị greedy mmiri enwilo dị envy yes kpọwazịa m envy ebi 2014 nna akụzi adọrọ m envy 2015 adọrọ m envy 2016 adọrọ m envy 2017 adọrọ m envy jee jụọ the first native doctor pụtara na social media Chimarin Temple ọ na-anụgwu onu m mgbe ahụ Chimarin Temple agwakwa m na m dị envy ọ ndị a pụtasịala kịta jee jụọ ha ndị ebe nọsị na social media mgbe ahụ anyị na-akụzi nkụzi a pakpọrọkwa m envy 2017 2018 egozikwa m unu vidio jee na my page scroll down ị ga-afụ ebe m kụziri maka oke-ite uoruru udu akọ mmiri sị gị na ọ dị njọ ọ bụrụ na ị gbọcha anya ịmụta mbeside ọ bụrụ na ị gbọcha anya the only thing ọ ga-eme bụ oje enrase the destiny of your unborn children. Oke-ite were ego o ji enye gị na-abụrụ ego dị na akalaka ụmụaka ị ga-amụta even di ga-anụ nwa gị nwaanyị ọ ga-eyuzu akalaka ya onye ka o ji wee bụrụ tupu ị nụọ nwaanyị gbaa afa ka ị marụ nwa onye ị na-anụ onwe ndị nụchala nwaanyị akalaka fana ị na-agba oke-ite ọgwụ ego pụta n'ọgwụ ego ejo ịbịara ime advertise ọgwụ ego mmiri enwile okwulu alụ ọnwụ a na-anwụsịsị onye pụta ebelie isi belie ike tụfuo na main road ọ dịrị abaghị ntị maka na ị na-eproselize ndị Igbo gbaba na onye bịara mbe dibịa kpata ego esi ome otu ahụ eme dibịa nke m ọ bụrụ iwu bụ na ije ebe dibịa kpata ego ọ bụ na ego ga-echọrọ wee bịa ọ bụ na ego adịrọ gị n'akara ka ọ ma mpụta jee chekie my teaching na m kụziri maka ya go through my page ife wetabalụ m ọnụ ndị na-ego dịba n'akara ka echichepụta movie iva n'anya this is evidence aka m anị ya kịta evidence zuko m onye ịlụ ụlọ ndị abụ ịkpọgodulu ọgwụ a zuko m fa na ba na-agagharịkwa ọ ka na-agagharị ndị lụrụ 6 months ago nke na ba ka na-ese okwu nwatakịrị nụ na mụ na-akwụ ụgwọ ka ememe advertise ọkpọfa ndị azụ ememe advertise na social media ọkpọfa ndị azụ onwe onye fugo mbụ meme advertise achọghị adị m ezuzu ụdị nzuzu ahụ ezigbo dibịa na-egwunye signboard nwoke m ezigbo dibịa na-egwunye signboard wetin you do can tell ife imenwu sọbala Igbo ọka ngene na-eri ndụdụ agadaga nwaanyị bi na-ekpele mmiri ọma mma zuru arụ sọbala ekulu ndụ ndị okwuli mmadụ nọ ka imere bụ amụta nwa tapụ ebe ọsọ achọghị m ihu okwu kadazi aha ndị Igbo na-agba onwe fagwọ ndị Igbo na-agba ibe fagwọ ndị Igbo na-agba obodo asị gị ndị yuzi oda ya pawa asị gị na m wee pawa alụsị ka m ma atọ gị alụsị ewe m pawa ka ebe mbụ ewe m pawa ma m bụ ntu esi na ọ ga-ezu ọma ọkpa na m epeka ọkpa gị niile chọchọchọchọchọchọchọ nyeli ya ga-akwala makwa ife na-ekwu ọsị m na ọ were ajọ mmụọ mgbazipụ nya bụ ajọ mmụọ a chalenji ya gị kpọọ m afa ka ibo m ebubo ọ bụrụ na a mụrụ gị ọfụma kpọọ m afa ka ibo m ebubo
anabenna gị ga-arụ gị ọkụ ịnọ ịma nnọnwu di a taa anabenna gị ịma nnọnwu di a ese m na ị na-agba oke ite ma gị agbatara ọnụ gị ego iji eme big man igbokwala onwe gị ịnakọtasị anyị nata mmadụ 50 ego ịpụta ị na-efe ego na Okecha na-efe ego na klọb dibịa na-eje klọb onye gụrụ gị nsọ dibịa ịmakwa nsọ gị mara dibịa gwara nsọ taa pụ ebe nsọ dibịa gwara nsọ ịnụ na dibịa na nwaanyị na-akwaghalị ya ịnụ na nwaanyị na-akwaghalị dibịa onye gụrụ gị nsọ dibịa ị na-eme dibịa soshal midia dibịa soshal midia ị na-akwụ ụgwọ ka ndị ga advertise ịnụ na mụ na-eme ụdị dibịa a na-akọrọ osisi pụ ebe a ndị lụrụ ọrụ juru be m ọ bụ na ị mara ama m na baja ebe gị bụ ndị nlụrụ yes ama m ndị ọ dị ọsịsọ onye ọ dị ọsịsọ mụ na ya dị emekọ ama m nke a bụ eziokwu ndị nlụrụ ọrụ bịalịbe gị ịkpataga alụ ndị nke bịalịbe m ndị nke lụrụ bịalịbe m ịkpakanye m adapụ okwu ndị nke lụrụ ọrụ nọ na be m ịkpataga alụba ọ bụrụ iwu bụ na nrụ ọrụ gị ọrụ ị gawa n'iru e nwere ike akara ka mụ na gị amachịrị nrụchalụ gị ụchụ agba gị yes ọ na-eme eme o nwere onye ahụ abịa ịrụ ọrụ ụchụ agba ya ọ bụbụ na ọ na-elitebu obere obere ndị wee gwa ndị nna nrụ ọsịba ịnọ ọnwa ihe ọ bụ na ọ nwere ebe efuru ije ebe dibịa ọzọ ekwuru m ya ekwu jụọ m Sọbalị na m na-agbaba anya ọsị na m na-edubaba n'otu Sọbalị abụrụ Secret Society Sọbalị bụ mmiri ịgbarịa m nata ịgbarịa m ka e jụọ ese bịa ịgbarịa m jụọ ese ezigbo afọ ya bụ ọsọ abalị ịgbarịa m where Aronto has favored me ya bụ ezigbo afọ ya ọ bụrụ otu nzuzo ma agbasọ gị baa anya ịghọtago a sị na ife niile na-asị ana ka o si sọ onye ada ana ife sọ gị ka ị ga-ekwu n'ọnụ gị mana ihu nwa na-apasị ya ọbandịrị maka na nwata tụọ inu nna ya ka atụ ọkwụ ụgwọ nna ya ji nwata tụọ inu nna ya ka atụ ome gịnị ọkwụ ụgwọ nna ya ji unu na-akwanye mmadụ ka ọ bịa kwuo mmiri nka ọ bụ na ịgba ya nkịtị o ya edebere m moto asịrị moto onye nke ọzọ okwu okwuchi ekwute efi ịnụ jee gụọ my history na mmadụ kwuru ụdị okwu akwụsị ekwute efi ọnụ soshal midia ka o ji wee dee ọdịde ka ọ dị edesi ya ntụ onye alụsị ọpụta m efi ịnụrụ ya na ntị ịnụrụ ya ntụ onye ọ bụla moto ya alụsị moto ka oke ebuta moto obute moto mkpọ ya moto asịrị ka m mere ya mbata ndị ya moto asịrị ndị afọ onye agha moto asịrị onye dị otu a ọ bụrụ rekọdụ so ebe isi na ịkala aka ebe isi na isiri ike na iwere ọgwụ kpọọ m afa ka igbo m ebubo mmenyere gị 7 days ese m nwunye gị 7 days mmenyere gị 7 days ogodi m afa bụ m ebubo ka anyị nene ka anyị ma ọ na-ene ibe m bịara ebe a na ọ bụ ịkpọ ya ụlọ nwa Sọbalị lụrụ adị m etu ọnụ eso m na soshal midia native doctors na-etu ọnụ ị na-anya efu ya na ọgbagagba dibịa ga-emenwu nke a ofu onye sị na pastọ ga-emenwu nke a dibịa ga-emenwu nke a dibịa gị dupụta ndị ọrụ dibịa gị nya dupụtara m ndị ọrụ ka anyị nene dimba na ibia rabụ n'ofu ọnụ dimba na ibia rabụ n'ofu ọnụ ụfọdụ sị m ekwu n'okwu mmiri ikwuzi na mmiri ikwu n'okwu adị m ekwu okwu mmiri ikwu n'okwu adị m ekwu okwu adị m ekwu okwu ịma mmadụ nọ na nkwụba this year from January to December ịma mmadụ nọ na nkwụba yes ana m anatụ 200,000 ma gị na-ana 1 million gịnị ya eme na ịma mfe ego one ka iji agba afa ego one ka iji agba afa ego ole ka iji agba afa ibe njikwa na agba afa bụ ụfọdụ na-abụ o nwere nke si ibe na-abịa ụbọchị a ibe nya bụ 35,000 naira o ji ana Togo
gbasịa afọ sị m na nya mara na nya ejiri ego nya jos ụbịa kedu ka nya ya esi mee ngwa 35,000 naira nye ego ụna mmadụ n'one ka ị megolo otu a maka na ọ dapụta na social media ịma mmadụ n'one m kwụrụ ụgwọ akwụkwọ na university I will be a biggest fool to post it on social media. A biggest fool can go. He post such thing on social media. Eh? You know, no send them mad ego. Mad no na gelo lolo gala galo zamia. ATM as a challenge. ATM as a challenge. Do put them on the lolo madu 10. Number do put madu 50. Madu 10 elo lol and do put 50 bodogu mana obodavi ibi obodavi no na alụ nya bọọlụ ndu put ndị na ebe ahụ evova n'anya du put va ka ifo du put va ka ifo ananya ali isi ọgwụ ma ọgwụ nwe ịgbọtara ọnụ gị onye na-agba ọgwụ bụ onye na-akata obi ịgbọtara ọnụ gị na ndị ịgba ọgwụ ada aga n'iru ndị ịgba ọgwụ oru na Asaba dupụta onye ịgba ọgwụ bụ odogwu dupụta onye ọka ifo dupụta onye ịgba ọgwụ bụ odogwu nne ka njezi ezuko gị hotel ma iwe ma na nna alụ hotel njezi ezuko gị ya without mụ finish mbọsị m gosiri ụlọ ma nwe mbọsị nzukọ gị sị gị na ụlọ mụ na mụ na-alụ ụlọ mma akpọghị ụlọ mbọsị dị otu a nna ndị na-akọ akụkọ bụ ụmụ nwaanyị na-akụ asịrị adị m akụ asịrị na-afụ n'anya ekwe achọghị m iso okwu na nwa ndị ya ọma ayọma asakwa m okwu ịnụ ka mkpọ mmadụ afọ onwe ndị ya ọma ayọsị mma asakwa n'okwu mmiri asakwa n'okwu mmiri biko ayọkwa gị ejikwe m chukwu ya gị ịsakwa n'okwu ọgwụ ife a na-eme na social media mmiri egwugwe unu m okwu ibe m kwudebe bụ dania evidence dị ebe a ụnọ ka m bịara ịkpọpe ị na-anya bụsị aka n'opi ekolu ụnọ ka m bịara ịkpọpe n'anya ụnọ ka m bịara ịkpọpe ebe a ka arapụ okwu esi na ya na-agba ọgwụ bisadị ndị na-ezi ozi ọma na abụba abataluo apụtagodo ebe ndị akwụna na-asị chegharịa ịkwa iko bụ alụ ịkwa iko bụ njọ ị ga-eje ọkụ mmụọ ndị akwụna ga-eme na apụtara bịa nụsọ onye avụ ọgwụ odogbo okwusi ọ gabala onwe ya ma mụ na-adụ ndị mma adụ ọdụ ịgwọ ọnụ ọgwụ o nwere onye m fụrụ wee kwubi ya na alụ ka ọ bụ n'ala Igbo alụ ka ọ bụ iji ọgwụ kpata ego ijiri ọgwụ kpata ego mana imere ịvụ alụ a ga-akpụ akpụ ka ọ bụ jee chụọ aja jee gị chụọ aja be nna gị iji ma achụ followers anụ m na-ejigo m chọwa followers don't worry ka m mee gị popular mmemme gị ka ịdị popular ọkwa social media mmemme gị ịdị popular ka ị chọrọ ịdị iji ma achụ followers onye si na bọnkịrị wee mapụta ụbọchị ya chọrọ ịdị iji m chụ followers ịnụ na m na-enye mmadụ ego nya mee m adịvat ifugo m ebe m bịa na social media na-akọgheli fans gwa n'onwe unu ọnụ mmenye onye ọbụla 10 million naira otutu ọnụ ka anyị nọzi na ka anyị tụba n'ọnụ na onye tụba ọnụ ọbụla osogo n'ife a na-eme ka anyị tụba ọnụ fans gwa n'onwe unu ọnụ 10 million for everybody gwa n'onwe unu ọnụ gwa n'onwe unu ọnụ unu anọdụ ebe a na-emebisi omenala Igbo na-akọgheli ị na-agba ọgwụ maka akpọtara ọnụ gị iji ego ndị mmadụ eme ọgaranya ị na-aza dibịa maka ewere nsọ ịmara ibe bụ nsọ dibịa ị na-eje klọbụ efe akwụ na ego ịmara ibe bụ nsọ dibịa makwa ebu dibịa alụ ịmakwa ebu dibịa ọkala mmadụ ọkala mmụọ ịma na ọnya bụ dibịa
ịma na dibịa gwara nsọ unu nọ ebe a na-akpụta anyị dibịa Yoruba na one ka ifugoluje klọb jefe ego dibịa Yoruba na one ka ifugoluje klọb jefe ego ọ lụziri na agba unu wee chenji ya ndị nna ba mere dibịa nna gị ejele klọb ọgbafa ndị azụ nekwa ọgbafa ndị azụ ịbịa iweta mmiri enwe ile ọnụ nekwa ọgbafa ndị azụ nwatakịrị mere gị adịvat wee dutere gị ndị mmadụ wee lụọ ọrụ fọ ọrụ nwatakịrị nọ in danger now na a na-eteretin ya of which na muso wee tinye ọnụ sisirapịa nwatakịrị nọ in danger na ndị o rutere gị ịlụ ụlọ ọrụ na ọrụ ba gara aga ịchọ ka mkpọ rekọd I don't want to play record a na-eteretin nwatakịrị adịmazọ the best adịmazọ the best abụrụ m best native doctor nnọdụgwu ebe a na-enye the award si enye na m unu kebe award of best native doctor unu enye na m adịmazọ best ofu onye si na ekele ọlụ eke ọlụ nke m ka m na-alụ ọlụ dibịa m bụ okwu zie ozi gba gị ife ị ga-eme ụfọdụ abịara be mmafa abụọ ọganyala maka fa fololu ife m na-akụzi ụfọdụ abịabara be m ma fa fololu ife m na-akụzi weli ya bụrụ ọgala ọ bụrụ iwu bụ na ị ga-ejebe dibịa wee bụrụ ife chi gị kwuru na ị ya abụ ọ bụrụ iwu bụ na ị ga-ejebe ọnwa ndị bịa be mgbasa alfa alụrụ ọrụ m fe ọrụ ọ bụ na afọ masị mma alụ na gị mgba gị na mma alụrụ ọrụ gị na-ekwu okwu na ndị ibu ile ọgwụ na fa nọ n'afọ ị nọrọ ebe a na-eweta mmiri enwe ile ọnụ nọrọ ebe a na-eweta mmiri enwe ile ọnụ nekwa fa amapụtasịana ndị na-agba OKE-ITE amapụtasịana ndị na-agba oruru amapụtasịana ka nnukwu diọ mmadụ kpọọ m afa ka ntụọ gị alụsị mana abụbụ kpọọ m afa ka ibo m ebubo kpọọ m afa isi na isi ka gị kpọọ m afa ibo m ebubo ebo ka ihe ebo m ọ bụ na ị tụrụ m afa mmiri enwe ile bụ afa m afọ ọzọ m ka ọ bụ ịtụ ụmụ mmiri enwe ilo mana ọzọ ka ịtụ ezi mmiri enwe ilo mana ituru m afa mana bo m ebubo bogodu m ebubo otutu ọnụ ka anọzi fans agwa m nna m ugolu 4 private jets na 1 ship mana ibe ji ya bụ ndị local vigilante ndị vigilante ji ya ọ nwere akwụkwọ fa achọghị inye m fana ndị boy scout ọ bụ na fa enyezi ya mịa bupụtazi anya ọ na-afụzi ya ndị be m ebugo m ụzọ go private jet so mụ agozi 4 emego ne ngo ya 200 pounds 200 pounds ka ngo ya fans agwa m unu onwe na Port Road dị na be nna gị nke gwa gọvanọ gị nke nya hapụ m ya na mma alụ ya anyị etubego ọnụ na mma alụ ezigbo nna gị mma alụ ezigbo nna gị ka mkpebele m bịalụ bịa na họteelụ m bịala igodo ife sọbalị lụrụ dị ebe a maka ndị na-aya ali eze ọ bụrụ iwu bụ na nrụ ọrụ gị ọrụ ọ gaala gị ọ bụ na ego adịrọ gị n'akala ka o nwere ebe a na-atụchala agbịrịgbọ bins ga-adụpụta ya ife o nwere onye ma na ego ma dị n'akala aka ya ife dibịa 100 lugoduli ya ọrụ o nwere ịghọtago so nke o kwuru na ndị nrụ ụlọ ọrụ ndị ndubasị ya na alụsị na ba jelibia ka dibịa na-ada aba alụsị bịa gbagodu m onye nyenwa bụ onye na-egwu egwu a na-aba alụsị bịa nyenwa bụ onye na-egwu egwu alụsị dibịa a na-abịa aba ịma na onye kpakala ibi efe na nkụ asị na ọkpalị nke ya na-aja ọfịa paneziri anya wee fụ ike sọbala ibu dibịa ọganyala dibịa bụ ndị ọrụ ụlọ ọrụ zukọ m ndị ịlụ ụlọ ọrụ ego one ka i were na akaụntụ zukọ m bọis ịlụ ụlọ ọrụ dupụta fa ka ịfụ dupụta m ndị ịlụ ụlọ ọrụ ka ịfụ
Onya bụ ọgaranya dibịa. Ọ bụrụ ego na ọ nakọta ndị mmadụ. Ọ na mmadụ 51 million or 50 million. Kadị ndị abịa na-asị ala ego a kadị ebe a nọ. Where are they? Nke na mmadụ nọ n'ime fa dị busy. Zugo your chat, zugo your chat with them. Ka ebe ndị ga na-agba gị na ọlụ agara aga. Scammers everywhere. Scammers everywhere. Otutu ọnụ ga anyị nọ fans gwa na onwe unu ọnụ. Mma ebu unu niile ofu moto. Anyị etubego ọnụ na otutu ọnụ social media anyị etubego ọnụ. Mma ebu unu niile ofu moto. Ọgwụ ego nnata ndị mmadụ ka m mejibu igi ahụ ka ị makwala amalụ. Ọgwụ onye bịa m nkịta nkwụ ọnya chaji ka m wee wike bue gị moto. Bịa m na ibe mejizi na-agba afa na bụ 1.5 million ka m wee bue gị moto. 1.5 million ka m mejizi na-agba afa mma ebu isi unu niile moto tupu mgbe gị moto bịa gba afa o. Ịghọtago? Ọkpọfa ndị azụ nna ka emesịa ka ọ dị na masịrị ikwu okwu ka m bịa ife ndị a.